na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Mpaghara South East nọ ugbu a n'aka ike nke ndị omekome kpa egbe bụ ndị maliterela igbu ọchụ na ịtọrọ ndị mmadụ. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Pati Labour ikwu na a ga-emegharị ntụliaka elu ọkwa onye isi ala bụ nnọọ mmadụ ịmụrụ anya na-arọ nrọ, nke a ka Omishore kwuru. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ịgwa ndị mmadụ ka ha nọdụ ala n'ime ụlọ ha izu ụka abụọ n'ime mpaghara South East bụ nnọọ nkọcha na mkparị nye ndị uwe ojii, nke a ka onye osote IG ndị uwe ojii Zone 9 na-ekwu ugbu a. Kwupụta Peter Obi dịka onye nwetara mmeri na ntụliaka elu ọkwa onye isi ala dịka a hụrụ ya n'oge Ụzọdịmma n'ime afọ 2020, nke a ka Ngogbehe na-arịọ ụlọikpe tribunal. Na akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a. N'ihi machibido ndị mmadụ ịpụta ezi, otu ntorobịa Peace Group akpọọla oku ka gọọmenti mba Finland nwụchie ma zilata Simon Ekpa ala anyị Naijiria. Na akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ isi akụkọ a. Akpakwala agwa dịka Buhari, ịchụso nnwere onwe Biafra abụghị ịgba ọchịchị etiti mgbe okpuru, nke a ka Aloy Ejimakor na-agwa Tinubu.